ndebe anyị bịakwanụ n'ụlọ alụ na-eme ọkwa na-ekwu nke mere ọzọ wee na-emekwa na-akọwa na kọmuniti unu na-afụ kịta anụnwa na ọ na-abịa enyicha mmadụ olu n'abalị ndị mmadụ ejebolo ozu onye ahụ enyiri buru ya pụọ na agha afụzikwa ozu onye ahụ na amụghị na fa na-elezi ozu mmadụ na kọmuniti anụnwa kafa eji osi oke ite kafa na-eri na amakwa ifefa jizi ozu ndị mmadụ eme na nke anụnwa abụlọkwa nke izizi ya bụ ife na-eme na omebugo na nke anụnwa bụkwa nke ịbụọ na-akwachalụ mmadụ wee nyie onye ahụ ọnya ka chi eforo ọ bụ na-ejegokwa wee bọrụkwa ozu onye ahụ na afụlọzia bịakwanụ ka unu nụrụ ebe nke anụnwa na-eme na-akọwa na ọ na-eme na kọmuniti a na-akpọ Ibitoolu nke dị n'Eziagu Enugu steeti n'ebe a ka ife anụnwa na-eme nke bụzi na ndị nne anụnwa unu na-afụ ebe a pụtalụ n'igwe wee sio na amakwa onye ọya abụkwa echi niile fa wee bido na-eme ngagharị iwe fa jelu na-alụsị dị n'obodo fa maka na fa na-akọwa na-enwelu mmadụ na-abụ na kọmuniti anụnwa fa na-atụ aka na mmadụ na-aba usokwanụ wee na-akpa ụdịka agwa ọjọọ anụnwa andị na kịta anụnwa fa na-eme ngagharị iwe anụnwa na mmadụ na-aba ahụ na fa agbago ọsọ na fa erigo ọsọ nwaajụna na afụlọzikwafa ndị nne wee nọrọ ebe anụnwa wee na-aṅụ iyi na anabefa wee tị na mmadụ na-aba ahụ na fa tụọ ọkpa na anabefa anụnwa na fa ya anwụ na anabefa chụbafa na anabefa kpochapụfa o nwelu n'okwu alụsị obodo fafa jelu wee na-aṅụ iyi anụnwa unu ya afụ nyaba alụsị abụ okwu obere alụsị ekpuchinata nyaba alụsị maka na ife dị n'ime ya ọ karịkwọrọ mmadụ nyaba alụsị nwere akpati ozu dị ebe ahụ akpati ozu ahụ wee were akwa ledi wee kpuo na ya bụ akpati ozu mmatị na mmawa kafa mawara anya ka mmatị na-eji wee kekọtịcha anya bụ akpati ozu ma egote unu ya nnọọ maka ndị nwe ihu akwụkwọ a maka na ime alụsị ahụ na-atụ egwu eji gbamgbam wee kụchaa ya werezie akwa ledi kechaa ya ebe ahụ kafa nọ wee na-atụ mmadụ na-abụ asị na akafa adụ na ndị na-eje abụ ozu mmadụ na akafa adị na ya ebe ahụ kafa nọ wee na-atụfa na alụsị wee na-atị na fa ya anwụ na ime alụsị ahụ ebe anụnwa ife dị na ya adịghị otu ọ dịcha ebuo ebe ahụ kafa nọ wee ṅụchalụ ndị agha iyi wee tị na fa tụọ ọkpa n'obodo fa anụnwa ọzọ n'ozu fa ka a ya eburu na befa ya ekpochapụ unu ya ege nnọọ ntị ka unu ka fa tiwee kọ ka ọ ghara ebu nnọọ n'ọnụ m ka ife niile a tiwee na-apụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ ọ gịnị ka fa ji ozu ndị mmadụ eme fa na-ele onye nwụrụ anwụ ọ na-abụ na-enyicha mmadụ fa eje bọrụ jee lesia ahụ onye ahụ lesia ndị dibịa ka fa eji agwọ ọgwụ ka fa eji eti oke ite ka ọ na-abụ na enyi ya mmadụ fa abọrụ sie ya erie nya ọgwụ fa gwọrọ ka fa na-emezi ka ọ gịnị ka ọ na-abụ na nne nwanne ụlọ ama akwa fa na-elesi ndị dibịa ka fa na-eri ka fa na-ele anụ ahụ ndị ahụ fa amụ ife fa ji eme na kịta anụnwa na-atị na fa agbafere ugwe ndị nneti na amakwa onye ọ ya bụ echi niile ka fa werekwa kịta achụba egwu dị oji bifo chi eji n'ahụfa anụnụbekwanụ m ụdị akụkọ nka ndị na-eme ụdị ife fa ya ede egbuzikwa ndị mmadụ ebe ọ bụ n'ozu mmadụ ka fa chọrọ andị nọ nke akwagolo akwa wee nyie ya enwere ike enwetịghị onye nwụrụ enyiri ofe ewere aka fa tọgbuo mmadụ ma o gbuo mmadụ ka e wee kwa onye ahụ nyie ka fa wee jekwabolo ozu onye ahụ anụnụbekwanụ m ụdị nka eche na ndị a na-agba ozu fa bụ ndị eji goldu wee nyi ma ọ bụ silva ma ọ bụ na akpati ozu fa bụ goldu ma ọ bụ na ndị ahụ jere ebe edokwala onye ahụ fụ na ndị bafa anyabatịrị ya goldu n'onu oruzie n'abalị fa eje bọọ inyi nyakọrịa goldu anyabara ya n'onu na nke agbabara ya n'aka wee narie na nke a abụrụkwa ife eyiwere onye ahụ maọbụ akpati ka fa chọrọ na ife fa na-achọ ọbụ ozu ahụ dị n'ime ebe ahụ ka fa chọrọ fa buru ozu atọwọfa akpati na rie ịyawa afọzikwa onye inyiri n'ana alụ na-emezikwanụ n'ala Igbo na nke ikpeazụ a sịkwa na afọ efuru efu mmadụ na-aba ahụ bụ ọbala tule na dela n'ofe atị na ndị nwụrụ anwụ anyị ezu ike Kene